Igbo Simplified, afọ nke mbụ. Abịdị Igbo: a, b, ch, d, e, f, g, gb, gh, gw, h, i, j, k, p, q, l, m, n, ṅ, ṅ, ñ, o, a, p, r, s, sh, t, u, v, w, y, z. Ha dị 36, which means they are 36 in number. Mgbochiume Igbo: b, ch, d, f, g, gb, gh, gw, h, j, k, p, q, l, m, n, ṅ, ṅ, ñ, p, r, s, sh, t, v, w, y, z. Ha dị 28. They are 28 in number. Mgbochiume Mkpị: ch, gb, gh, gw, kp, q, ñ, ñ, sh. Ha dị 9. They are 9 in number. Mgbochiume Nge: b, d, f, g, h, j, k, l, m, n, ṅ, p, r, s, t, v, w, y, z. Ha dị 19. They are 19 in number. Ụdaume, which is vowel: a, e, i, o, u, ha dị 8. Ndakọrịta ụdaume: e kere ụdaume ụzọ abụọ. Ha bụ ụdamfe na ụdaarọ, ma ọ bụ otu a na otu e. Ọmụmaatụ ụdamfe: a, i, o, ụ. Ọmụmaatụ ụdaarọ: e, i, o, u. Ọmụmaatụ okwu ndị nwere ụdamfe bụ abụọ, atọ, anọ, asaa. Ọmụmaatụ okwu ndị nwere ụdaarọ bụ otu, ise, isii, itoolu. Ụdamfe maọbụ otu a, i, o, ụ. Mkpụrụokwu ndị nwere ụdamfe bụ akpa, ịsam, ọla, ụbọ. Ụdaarọ maọbụ otu e, i, o, u. Mkpụrụokwu ndị nwere ụdaarọ bụ egbe, igwe, oche, uwe. Akpụ, ịgba, ọdụ, ụta, enyo, iko, okpu, ute. Myiri ụdaume: the nasal or semi-vowel. Ha bụ m na n. Ha dị 2. M. Ọmụmaatụ okwu ndị bidoro na m bụ mgbọ, mbe, mkpọ, mma. N. Ọmụmaatụ mkpụrụokwu ndị nwere n bụ nnu, ncha, ntu,
ngaji. Ọnụọgụgụ Igbo: 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30.